Ekenekwa ngị Igbo ndị ọma na-ege m ntị, biko mmadụ ọ na-echetara that woman sịrị eke hit ya atụtụ komkom. that woman gụrụ egwu ndị dibịa ga-atụ ụtụ komkom. Bụ na ichetara ya that woman nwa na-apụtago na wee gụọlụ Soludo egwu wee sị na gịnị mee n'o Soludo ka Chukwunna ji mee gịnị efufili prọfesi niile ha na-ekpe n'ekpere. No Soludo another chikwa unu fụkwara n'eziokwu na since that woman bido gowa okay hit ya atụtụ komkom akwụkwọ atụtụ komkom akwụna arata ugo atụtụ komkom everybody na support dibịa atụtụ komkom kemgbe ahụ ndị dibịa niile onye ọbụla na-agbagharị onye ọbụla na-atụtụ komkom agala everywhere. Kita is very obvious na because na ka ngwali unu da mana na ya dị bụ fake news. Okeja shrine mgbe akwụna arata ugo ọ nọ under investigation ayi silia very soon. Ejegodi ya ọbụna akwụna arata ugo anọrọ ya akwa ọkụkọ shrine mgbe elu di ya akpụkọshi all the people lodging na that hotel ahụ niile yesterday ka ha pụta ka few of them aka ha dị ọcha pụta including Ken Palace of Justice ya na agwụ nkịta bụ verified news. That is why je blue mpa akwa ọkụkọ bulu akwa ọkụkọ ha nchere ine karị gịnị na cell. Avoid this news ahụ one blogger na ibugara na asị gị na akwa ọkụkọ ya ha pụta nka akwa ọkụkọ anọdie akpacha ha anya akwa ọkụkọ ya eje nga 6 years the way the things yaga. Thirdly aka hit shrine esili because na after investigation achọpụta because na mgbe bu ụzọ jebe eke hit ọ bụ na ọ nọrọ ya at the end of the day ewee intelligence report wee kpụtụ ya before akpụtụ ya kpụlugo mmadụ na-abụ na be eke hit already. Akpụlugo 2 boys ya that we have found them all a day before that day. Not ago. Despite the fact no jegoje clear all the whole video ebe ọ na-agwọ ntamu agwọ imo na agwọ 4 days incantation ya. Despite the fact o delete go those videos. Also video happen na page abụ video je cross over night January 1st. Ko happen there. Nke dịka ibia bụrụzi this woman national dibia atụtụ komkom. Asem kun nene the video nene ya ma gini nene ya n'isi because na I'm so happy that na at the end of the day Soludo ma gini na anu ihe anyị na-ekwu. Soludo na-ege ntị because God really used that man because na a lot of things na-eme na ani Igbo anyị kita no dey too much. All in the name of going back to the root, all in the name of na na-eme omenala. When did the Akon say na aja ikpele alụsị igwe oke ite igwe ibobo igwe awele igwe ntagwo imo has become omenala Igbo. Mana kịta atụgharị gị ya na Soludo na-achị na pondio na Soludo cheze ka ndị Anambra cheba Christians na. I keep telling them that now if Kano can be called a Christian, a Muslim state, because as it stands now, the emir, one local government in Kano, or one chief in Kano, he's about to ban the Christians. Him again, back on a house, remember prayer meeting in a residential house. Now the only meeting I name was Kitabu na church. No more prayer meeting, no matter. Based on prayer cell, all these prayer cells and then uno did like 20 now attended the same church. We can be on your way mellow a meeting for the week, sort of either not for a church. The man they are about to ban it in Kano now. But nobody is saying anything about it. So Soludo Kuza and Anambra is a Christian state, is not a crime. Mangota is never a crime for Soludo and Anambra is a Christian state. So ndị baye achọm kwunu na video nwanya na kwunu solo kwa ime gịnị wee fie na for social media n'ụbọchị nketa dasị ka ọ maala onye ọbụla mma ka ọ dị na mgbe ọzọ ndị baye. Gagbala gongoge maka no nwere chi na-agba ọgụ ụmụ gagbala na ọgụ maka no nwere chi na-agba ọgụ ihe dibịa kwuru n'isi mo eligwe nwabile luwe wee kọlite Soludo ebe Soludo na-ararụra ndị mozi chewere muwe unu chewe no Soludo ọbara chebe no Soludo okpukpu chebe no Soludo apanya chebe no Soludo eligwe chebe no Soludo Soludo webile wesi una akpala nwa ga Canada ọbụna nwa na-ararụra ọbụna nwa gụmanya Soludo wechiwa ndị Rome maka na feta ma onye iro ya chacha
ma onye iro mo n'eluigwe agaghị agbara m ga ọkwa ndị ozi nọ n'ime Soludo ha nọ n'ime ya gbọga onye nyere m fọdeze ka m ụtụtụ komkome ọkwa gị ba m na-agụrụ egwu a mmanya gada masụkote yegede onye nyere m fọdeze onye si na m ga-anwụ na fọdeze onye si na m ga-agba ọtọ onye si na m ga-atụtụ komkom itutu wago komkom mmanya gada masụgode ọkwa yara gawo n'ime ga do kuzo chimchim elige chebe no Soludo ọbara chebe no Soludo no Soludo ejiri ya wesara m ihe ahụ feti na-ekwu ndị iro ga-atụtụ komkom ihe ahụ feti na-ekwu na nwa dibịa ga-atụtụ komkom onweghị ihe nwa dibịa mere m mana ụfọdụ bụ ehe na-egwu ụwa yo ụfọdụ bụ ehe dara ogbenye ụfọdụ bụ ehe dara ogbenye ụfọdụ bụ na-akọrọ ego ha wee zanwe maka chenuo ụfọdụ bụ egwuru wayo ọrụ na-arụ họtelụ ebe niile ọrụ na-ewu n'ụlọ ebe niile ma onye rụrụ ọrụ ebughị n'ụlọ le ọrụ na-agba n'oke moto le ma onye rụrụ ọrụ na ya yiya unu ma na ọ bụ chi ọrụ gwa ha na chi ọ bụ kwanụ chi ọrụ andọmeke m na gị mana ihe masị ya ka ọ ga-eme ị nwere ike ịtụchukwu chalenji ị nwere ike ịgwa ihe na-eme ma ọ naanị ga-ezo odogwu ihe na ọ mara ihe dị m ọ ga-eme ọzọ ị naanị gị chere n'oge na-abịa say Jesus. Anybody get believe gara mi Georgia. Iga gija. Aniga kunije. Say Jesus. Anybody gara mi Georgia. Iga tonije. Ijiriru weje. Manija zaba nu loga. Ijaba with akpat. Come pray what I pray.